bịara ịhụ ụmụnne anyị wee na-ahasị isi ọnụ tinye echiche ihe gbasara maka ndị Igbo na Naịjirịa na ebe niile. Ọ nnukwu mmasị anyị ịhụ na anyị nwere agba ọhụrụ na ndụ ndị Igbo, n'ọnọdụ ndị Igbo, Naịjirịa ụwa niile. Ọ ya ka anyị bịa zute ụmụnne anyị ndị anyị na ha n'otu otu a na-akpọ Igbo Development Foundation. Echi ka a ga-eguzo nzukọ a tụrụ ya ogo ma ekpere guzowe ya na United Kingdom, branch a na-akpọ ADF UK. And Yamuni has one name to the DC ADF. So, you're welcome, sir. You're welcome. One walk there. I collect Chineke no do na United Kingdom. Udo. Dakwa meeting the kind ndị obi anyị na ha dị n'otu n'ihi na mmepe obodo, mmepe ala Igbo, iwuli ala Igbo dị n'obi agosipụtara anyị. So anyị asị anyị ka ha nọkọta ka ha wụrụ ndị ga na-adọta ndị ọzọ, ndị Igbo ndị ọzọ, ka anyị na-ekwu otu obi, were otu aka na-ekwu mmepe obodo, mmezi ala Igbo, ime ka anyị na ndị Igbo ebe ha niile nọ ka ha na-echeta ala Igbo n'ihi na ebe anyị niile si. Na onwe ihe ọrụ onye ọla nwere ike ime ya mee ka ala Igbo dị mma, ka e nwee mmepe, ka e nwee ọrụ ụmụaka anyị ga na-arụ, ndị na-azụ ahịa nwee ezigbo opportunity na-azụ ahịa, ndị na-emepe eme ihe nka, ihe ọla a na-eme eme ka a na-eme n'ala Igbo, ka ọ hapụ ịdị ka anyị hapụrụ ala Igbo gbala n'obodo ndị ọzọ na-emepe obodo, hapụ ala Igbo ka ọ na-ada. So ya bụ isiokwu anyị na anyị ga-emepe ala Igbo, na anyị mepe ala Igbo anyị eme ka ekwe shọ na awụ na anyị na-emepere kama na anyị dịkwa n'otu, na anyị ọla ga na-eche nwanne ihe a na-ejidekwa aka na-ekwu na ndị Igbo ebe ọla ha nọ na ọ ga-adịrị ha mma, na anyị agaghị ekwe mmegbu, anyị agaghị ekwe aghọgbuo anyị aghọgbuo nke n'obodo Naịjirịa ebe anyị si asị na anyị sogbue Naịjirịa. Ihe a na-ekwu na a ga-ekwekwa ka anyị so na-eketa oke agaghị kwesịrị. Ọ ya wụ ihe anyị na-ekwe ka ha hapụ ị na-emegbu anyị. Anyị awụrụ ndị na-arụ ọrụ ekewo ka na-eketa anyị. Anyị na-asị ka anyị chịkọta olu mgbe anyị ga-eti mkpu ụwa n'olu anyị. Ọ ya ekwuruba ka ndị isi anyị si ala Igbo ebe si ADF maka ọdịmma ndị Igbo. Ihe anyị bịakwara n'ime na mba UK wụ iji ADF a na-agbasa ya bụ ozi ọma dị nna ndị isi anyị bụ na ihe ADF chọrọ ime n'ala Igbo maka ọdịmma nke ndị Igbo. Anyị atara anyị chọkwara eme ka ihe dịara anyị mma, dịrị ụmụ anyị mma, dịrị ụmụ ụmụ anyị mma. O nwere ụmụaka ya mụtara ihe obi ha nara ma ha lee ihe na-eme n'obodo anyị, ha sị ha nara so o si na ihe ADF chọrọ ime ka obodo anyị dị mma, ka ụmụaka anyị gụchaa akwụkwọ n'obodo Igbo ha lọtara ihe ndị be anyị aka, ihe adịrị anyị mma. So agaghị m agakwube ogologo okwu, otu ndị ji ADF ji ọrụ n'aka agaghị eme ka ndị anyị dị mma.